Igbo ndị ọma, Igbo ndị njeje mba, Igbo ndị njem ọnụ, abụrụ na-eme ha bata ebe ndị mmadụ amana na ha batala. Abụrụ Chineke kere kwụọ aka kee ha, kepụ ha ekepụ ọ pụrụ iche. Abụrụ na-eme ka ihe na-eme gịnị na-aga aga. Abụrụ dị iche karịcha abụrụ ndị ọzọ. Ka m gwakwa unu, Igbo bụ abụrụ Chineke kere, ya sị ehe ka m nọchie, ekele m abụrụ mma nke ha eme ihe na-eme gịnị na-aga aga. Igbo ekelekwa m unu, olee otu unu mere? Ama m unu na-arala pịọm, biko o nwere onye na-ara bụ pịọm. Ụmụnne, nwanne, ọ bụ ihe dị oke mkpa na imere gịnị na ịrapara pịọm ka anyị jirila ebi ndụ na-eme gịnị na-agakwa. Unu bụ onye na-ewetara unu ozi n'ụbọchị kedị taa, ọkwa nwa nne unu nwanyị Nwaada Chisom Alozie wetakwara mụ na ozi ọma nke dị n'ụbọchị kedị taa. Ama m n'obi na-atọ unu ụtọ ka m jiri asụsụ anyị na-ekwuru n'ụka. Ngwa cherekwanụ ka anyị mara ihe bụ isiokwu anyị n'ụbọchị kedị taa. Kedu ka isi akwado ịsụ asụsụ Igbo a? Unu ahụla ihe bụ isiokwu anyị n'ụbọchị kedị taa. Kedu ka isi akwado ịsụ asụsụ Igbo a? Biko, ọ bụ ihe oke mkpa na anyị niile etinyere uchu na-akwado gịnị ịsụ asụsụ Igbo a. Na ị gaa na mba niile, mba ndị ọzọ dị iche iche, dịka ị gaa na mba France, ihe eji mara ha na-asụ asụsụ ala ha nke a na-akpọ gịnị French. Ha anaghị asụ okwu oyibo. Onye ha na-asụsara okwu oyibo bụ onye mbịarambịa n'ala ahụ. Onye ha na-asụsara okwu oyibo maka na onye ahụ agaghị aghọta ha. Ịgakwa na mba nke a na-akpọ Pakistan maọbụ mba ndị ọzọ nwere asụsụ nke ha, ihe ha na-asụ, maọbụ ịga Japan maọbụ India, ihe ha na-asụ bụ gịnị asụsụ ala ha. Ndị ha na-asụrụ okwu oyibo bụ mbịarambịa bịara abịa, ya bụ nke a na-akpọ gịnị stranger. Kedu nke kpatara nụ na anyị ga-anọkwa na France, na anyị ga-anọ ebe ọbụla anyị ga-anọ na mba ọzọ na-asụsara onwe anyị okwu bekee? Kedụkwanụ nke kpatara nke a? Ọkwa anyị sị na a na-ama mma na a na-esite n'ụlọ mara mma pụọ n'ezi. Kedu ka anyị na-eme atụgharịzi omenala, hapụzi imezi omenala na-emezi omenelu? Ihe nke a ọ gbakwara magharị. Ka anyị jụọ onwe anyị ajụjụ, kedu ihe anyị na-eme? Ndị mmadụ na-elegidere anyị anya, ndị mmadụ na-eso anyị, bụtụ na ihe kpatara nụ eji ha anaghị eso macha anyị bụ na ha na-aghọtacha anyị. Kedu ka ndị ọzọ, ndị abụrụ ndị ọzọ nọkwa n'ala Naịjirịa, ha gaa na mba ọzọ, ha ejiri okwu ha na-atapịkatara onwe ha, mana ịhụ nwanne anyị ndị Igbo na-eme ha hụ nwanne ha, ha sụwara ha okwu oyibo. Ụmụnne, ọ dịnị gị mma? Kedụkwanụ otu anyị si akwado asụsụ anyị ma ọ bụrụ ma anyị si otu a na-eme onwe anyị? Oge m gara ala a na-akpọ Dubai, mụ na oyi nwaanyị mụ na ya so gaa, aha ya bụ Olive. Anyị anọ na-achọ ebe anyị ga-eri nne. Inu ma ihe anyị nọ na-achọ? Anyị nọ na-achọ ma ọ nwere nwanne anyị nwaanyị maọkwa na nwanne anyị nwoke anyị ga-ahụ ka anyị wee jụọ ya ajụjụ, maka na anyị amaghị ebe ahụ, anyị bụ ndị mbịarambịa ebe ahụ. Ma mgbe anyị nọ na-agafe, anyị ahụ ofu nwata nwoke. Masị oyi nwaanyị, masị ya chere na onye a dịka onye ala anyị. Ya sị, kedu otu si mara? Masị lee mkpụrụ anya ya. Ka m ozugbo m kpọrọ ya, na-ele ya anya, na-abịa kelee ya, si ya nwanne ole ya chịa. Ya sị m ọ dị mma o. Na ọ nọkwa na-ele anya na anyị yichara ndị ebe anyị, masị anyị bụ ndị ebe anyị. Biko hapụta onye bekee gị ya so bịa, achọrọ m ịjụ gị ajụjụ. Na-abịa jụọ ya kedụkwa n'ebe anyị ga-eri osikapa, ike iri imirimi, ike iri medemede ndị oyibo, ndị ala akwụla anyị. Kedu ebe anyị ga-eri osikapa maọbụ ihe olilo nri ndị ala anyị? Ya bịa nyere anyị aka, gwa anyị ebe anyị ga-aga hụ ihe oriri ahụ. Mgbe m ruru ebe ahụ, obi atọ m ụtọ nke ukwuu.
ọ bụ ihe asụsụ na-eme. Ọ bụghị ihe niile ka a na-agwa ka a na-eme ka onye ọbịa mara. Ọ bụghị izu niile ka a na-agba ka ị ga-eme ka onye ọbịa mara. Ọ bụ ihe dị oke mkpa ugbu a ka anyị mara otu ndị ọzọ si akwadokwa na-eso gịnị asụsụ Igbo a. Biko unu gee ntị ka anyị mara ihe ndị nwaada anyị ndị ọzọ makwa na otu ndị ọzọ si akwado iso asụsụ ala anyị a. Ka anyị gee ha ntị. Ngwa gee ntị. Ebe anyị ndewono ka eke unu melụ. Eji m ozi ọma wee bịala ụnụ taa. Ozi ọma na-atọ ụtọ. Ana ozi ọma a bụkwanụ maka asụsụ Igbo anyị. Asụsụ Igbo anyị amaka. Ana asụsụ Igbo anyị bụ ife kwesịrịnụ ka anyị debe. Na-amakwana unu pụọ apụọ gụ na ụmụazị nọkọọ. Ịma na o nwere mgbe ọ na-atọ ka anyị kpagodo n'obele asịrị ya na ya achọrọ ka onye ọzọ n'ife anyị na-ekwu. So ọnụ ụmụazị ya amala asụ Igbo a na-atapa efe ọ nọ na-achọ na a na-amụ nwa onye ya amụ efe na-atọ ọchị. Nke mmekwalụ n'obo na ọkwụnụ mana ndị be anyị nwere ezigbote aka ọlụ na-emepụta ife. Na-emepụta na-alụ nnukwu ụlọ ọlụ dị iche iche. Ma lụkwanụ na asụsụ Igbo anyị anụwa o nwekwara mgbe o yi elu a na-akụzizie na mahadum. Biko unu nyomili ndị China. Ọkwa mbọsị a ka m fụlie na onyonyo ebe ha na-akụzili ndị ụmụaka ha asụsụ Igbo nke anyị na amakwa ife do ha n'uche. Nne ọ dịkwa mma ka anyị bido taa gboo ka anyị bido taa so that ka asụsụ anyị ghara ifunu. Asụsụ Igbo anyị afọ n'aha Jizọs. Ọ na-asịla amen. Chukwu ka ọ dị ka ọ gazielu n'ọma. Ndewo. Igbo bụ Igbo ndị ọma, Igbo njeje mba, Igbo ndị nke m. Aha m bụ Nwaada Esther Chimenyenwa. Okwu ọma m chọrọ iwetara unu n'ụbọchị taa wụ ka anyị nwee ike na-asụ asụsụ Igbo, kụziere ụmụ anyị ka esi asụ asụsụ Igbo, n'ihi na asụsụ Igbo bụ okwu anyị. Ụmụ anyị mata asụsụ Igbo, Igbo anyị agaghị ala. Igbo makwara anụ mma. Igbo bụ ezigbote ihe. Iwu onye Igbo, ị ga-enwe ugwu m nwere asị onye Igbo a na-ekwu ya ekwu. Igbo bụ Igbo ndị ọma. Okwu ọma m chọrọ iwetara unu ọyawa nka ngwanụ unu jisi ike n'ọnụ nke ọma ka ọ dịwakwa mgbe ọzọ. Ndị Igbo ndị ọma, unu abụọla. Ụbọchị taa dịrị unu mma. Chukwu gọzie unu n'aha Jizọs. Bifo m agawa n'iru, abụ m Nwaada Ijeọma. Achọrọ m ịgwa unu uru Igbo bara. Unu hụrụ otu aha si dịrị Ijeọma. Igbo atọka. Ekele m Chukwu na awụ m onye Igbo. A sị na awụ m onye Igbo, ama m ọtọ gara dị m. Ncheta na awụ m onye Igbo obi na-atọ m rịkọrịkọ. Ihu otu aha si sandọ Ijeọma. Onwere ga-asị, onwere na ga-aghọta ihe Ijeọma wụ. Ije m dị mma. Ijeọma, ije m dị mma. Ngọzika, Chiọma, Chiemela. Ezigbote aha ndị Igbo, aha mara mma. Aha eji aga mba. Igbo na-atọ ụtọ. A sị m ka m kọtụrụ n'otu akụkọ. Enwere ụbọchị m gara. M kpọrọ ụmụ m ka m gaa mee isi m n'ebe a na-akpọ salon. Ma chọọ ka m gwa ụmụ m okwu. Ha ma na-aghọta Igbo. Ewute m. Ndị obodo ọzọ nọchakwa ebe ha bịa ha sọ gbagbagbagbagbagba ụmụ ha aghọta. Ama m ihe m ga-ekwu, ama m otu m from that day. Ma sị mba, aga m akụziri ụmụ m Igbo. Ụbọchị ọzọ m aga njọ ikwuru ụmụ m Igbo, ma were asụsụ Igbo tapịara ha anọ ihe m na-ekwu, obi na-atọ m. Igbo amaka. Asị m onye ọbụla jishi ike kụziere ụmụ gị otu esi asụ Igbo, maka na enwere ebe ụfọdụ ị ga-aga otu m si wee gaa. Gị sụọrọ ụmụaka Igbo, obi na-atọ gị ụtọ. Obi na-atọ ọnwụ ihe niile
ka mmadụ niile ga-aghọta. Onwunye niile gwara ụmụazị, onwunye niile gwara ụmụaka, ka onye ọbụla nọ ebe ọ nọ ga-aghọta, especially ndị na-anọ n'obodo ndị ọzọ na-asụ asụsụ dị iche iche. Ka oge ahụ ka ị ga-aghọta na Igbo tọrọ ụtọ, Igbo dị mma. Ọ dị mma ka anyị bido ugbu a, ka anyị na-akụzi Igbo, ka anyị na-aghọta Igbo. Igbo anyị mara mma, Igbo anyị dịkwa mma, Igbo na-atọ ụtọ. Amakwa mma ịmakwa, obi na-atọ m ụtọ na awụ m onye Igbo. Obi na-atọ m ụtọ na awụ m onye Igbo, nwa Igbo kara aka, nwa Igbo kara aka, awụ m onye Igbo. Ọ na-atọ m rịkọrịkọ. Ama m onye obodo ọzọ m ga-awụ ma ọ wụghị Igbo. Ndị Igbo ekele m unu, Igbo nwe m na ndị nwe. Aba m bụ Ọbịageli. Achị m ka m gwa unu uru asụsụ Igbo bara n'ezinụlọ anyị, n'ebe anyị na-arụ ọrụ ya na ebe anyị na-azụ ahịa. Nke izizi, n'ezinụlọ anyị, ọ dị oke mkpa ka anyị na-asụrụ ụmụ anyị asụsụ Igbo ka bagbe na-echezo na ebe ha si wee bịa. Nke ịbụọ, ebe anyị na-arụ ọrụ ya na ebe anyị na-azụ ahịa. Ndị be anyị tụrụ ilu si na nwanne ka a na-egosi egosi, ma oyi ka a na-ahụta ahụta. Ya mere njikwa sị ka m gwa unu na ebe anyị na-azụ ahịa ya na ebe anyị na-arụ ọrụ, na ọkwa n'asụsụ Igbo ka anyị aga asụọ iwe malụ na onye bụ nwanne gị. N'ebe ndị Igbo na-agbakọ, asụsụ Igbo dị oke mkpa. Na ọ bụ asụsụ Igbo ka ọ na-aga asụọba ebe a na-enwe mgbakọ, omeebe bụ enwe nghọta onwebe, ekwebe wee jiri obu obu wee na-aga n'iru. Igbo nwe m, ekele m unu. Unu ahụlanụ ihe nwaada Elsie Iboka kwuru. Ịchakwara na ịgbara nwanne gị achịrị ka ejiri okwu ala anyị, a na-ejiri okwu ala anyị gbaa achịrị mgbe anyị nọ na gịnị na-ama. Unu ahụkwala nwaada nwanne anyị nwaanyị Esther kwuru, Esther Chinenye. Unu anụla ihe o kwuru. Unu ahụkwala nwanne anyị ihe ụmụnne anyị ndị ọzọ na-ekwukwa gbasara ihe ndị a. Biko, ọ bụ ihe dị oke mkpa ka anyị chedo onwe anyị, ka anyị kwado onwe anyị, ka anyị mee ka asụsụ anyị bụrụ ihe dị oke mkpa n'obodo. Maka na amụrụ anyị mụma anyị amụma, ka anyị hapụ ire onwe anyị. A sị na charity begins at home, ya bụ na a na-amara mma site n'ụlọ pụọ n'ama. Biko, anyị agaghị esi n'ama bịa mụwa mma na-abata n'ụlọ a na-eme ya eme. Asụsụ a ga-eme anyị ka anyị bịakọta zukata ọnụ, bịakọta ọnụ. Maka na ihe ndị anyị na-eme anyị na-agbasa oge erule mgbe anyị ga-eme gịnị? Abịakọta ọnụ. Onwedịghị ihe ọzọ fọzirinụ. Asụsụ a ga-enyere anyị aka ka anyị bịa nwee ofu obi, mara ihe anyị na-emere onwe anyị, mara ihe anyị ga-eji ya mepụtara onwe anyị. Na ha na-eme agbagide izuzu onye ntị ike anụ ya. Anyị jiri Igbo na-agba izuzu, ụdị otu onye ntị ike bụ onye mbịarabịa ga-eji mee gịnị? Nụ ya. Ya bụ otu a ka ọ dị n'ọnụ taa. Biko, achọrọ m ịhụ uchu ị na-etinye n'ịhụ na ị na-akwado ịsụ asụsụ Igbo a. Kụziere ndị ọzọ, sụwara m Igbo. Ọwụ ga-ehụ m ga-asụwara m oyibo, ọwụ okwu ala anyị. Ka anyị hapụ ire onwe anyị, rechacha onwe anyị kọbọ afọ peni. Otu a ka ọ dị n'ọnụ taa. Anyị ga-ahụkwa n'izu ụka ọzọ. Anyị ga-ewetakwa isiokwu ọzọ nke ga-emekwa ihe a ka o mee gị ka ị na-etinye uchu n'ịsụ asụsụ Igbo a. Ngwanụ ka ọ dị. A na-ekwu ka ọ dị ka anyị afụrụ mana anyị fụkwara. Ngwanụ rahụ na gịnị?